Akwụkwọ Joshua isi nke asatọ. Jehova wee sị Joshua, Atụla egwu, atụkwala ụjọ. Chịrị ndị agha niile tinyere onwe gị bilie, rịgoruo Ai. Lee, enyewo m eze Ai na ndị ya na obodo ya na ala ya n'aka gị. Ị ga-emekwa Ai meekwa eze ya, dị ka i mere Jeriko, meekwa eze ya, naanị na unu ga-alụtara onwe unu n'agha ihe nkwata ya na anụ ụlọ ya. Doro onwe gị ndị na-eru mbi megide obodo ahụ n'azụ ya. Joshua wee bilie, ya na ndị agha niile rịgoruo Ai. Joshua wee họpụta ọgụ nnu ndị ikom ụzọ atọ na nnu ndị ikom 15 ndị dike, bụ ndị dimkpa, o wee zipụ ha n'abalị. O wee nye ha iwu, sị, Leenụ, unu onwe unu na-eru mbi megide obodo ahụ n'azụ obodo. Unu esila n'obodo ahụ jee n'ebe dị anya nke ukwuu. Bụrụkwanụ ndị nọ na njikere unu niile. Mụ onwe m na ndị niile mụ na ha nọ ga-abịaru obodo ahụ nso. Ọ ga-erukwa mgbe ha ga-apụta izute anyị dịka na mgbe mbụ, na anyị ga-agbalaga n'ihu ha. Ha ga-apụta n'azụ anyị ruo mgbe anyị ga-adọpụ ha n'obodo. N'ihi na ha ga-asị, Ha na-agbalaga n'ihu anyị dịka na mgbe mbụ, anyị ga-agbalagakwa n'ihu ha. Unu onwe unu ga-esikwa n'oruru mbi ahụ bilie nweta obodo ahụ, n'ihi na Jehova bụ Chineke unu ga-enye ya n'aka unu. Ọ ga-erukwa mgbe unu wereworo obodo ahụ, na unu ga-esu obodo ahụ ọkụ, dị ka okwu Jehova si dị, otu a ka unu ga-eme. Leenụ, enyewo m unu iwu. Joshua wee zipụ ha, wee jeruo n'oruru mbi ahụ, wee nọdụ n'etiti Betel na Ai, n'akụkụ ọdịda anyanwụ Ai. Joshua wee nọọ ọnọdụ abalị ahụ n'etiti ndị Izrel. Joshua wee bilie n'isi ụtụtụ lekọta ndị Izrel rịgo, ya onwe ya na ndị okenye Izrel n'ihu ndị Izrel ruo Ai. Ndị niile bụ ndị agha, ndị ya na ha nọ wee rịgo, bịaruo nso, bịa na ncherịta ihu obodo ahụ, maa ụlọikwu ha n'akụkụ ugwu nke Ai, ma ndagwurugwu dị n'etiti ya na Ai. O wee chịrị ihe ha ka nnu ndị ikom 12 na ọgụ 10 doo ha n'oruru mbi n'etiti Betel na Ai n'akụkụ ọdịda anyanwụ obodo ahụ. Ndị Izrel wee doo ọmụma ụlọikwu ahụ niile nke dị n'akụkụ ugwu obodo ahụ na ndị ha ndị na-eche anwụ n'akụkụ ọdịda anyanwụ obodo ahụ. Joshua wee jee n'etiti ndagwurugwu ahụ n'abalị ahụ. O ruo, mgbe eze Ai hụrụ nke ahụ, na ndị ikom obodo ya mere ngwa bilie n'isi ụtụtụ pụọ izute Izrel ibu agha, ya onwe ya na ndị ya niile na mgba a kara aka n'ihu Araba ahụ. Ma ya onwe ya amaghị na ndị na-eru mbi dị megide ya n'azụ obodo ya. O wee dị ka a na-etigbu Joshua na Izrel niile n'ihu ha, ha wee gbalaga n'ụzọ ọzara. E wee tikuo ndị niile nọ n'obodo ahụ mkpu ịchụ ha n'azụ. Ha wee chọọ Joshua n'azụ, e wee dọpụ ha n'obodo. Ọ dịghịkwa nwoke fọdụrụ na Ai ma ọ bụ na Betel nke na-apụghị ịchụ Izrel. Ha wee hapụ obodo ahụ ka o ghere oghe wee chọọ Izrel n'azụ. Jehova wee sị Joshua, Zoo mkpụmkpụ ube nke dị n'aka gị n'ebe Ai dị, n'ihi na n'aka gị ka m ga-enye ya. Joshua wee zoo mkpụmkpụ ube ahụ nke dị n'aka ya n'ebe obodo ahụ dị. Ndị na-eru mbi wee si n'ọnọdụ ha bilie ngwa ngwa wee gbaa ọsọ mgbe o setịrị aka ya, ha wee baa n'obodo were ya. Ha wee mee ngwa suo obodo ahụ ọkụ. Ndị ikom Ai wee lee anya n'azụ ha hụ, ma lee, anwụrụ ọkụ obodo ha rịgoro ruo eluigwe, ike adịghịkwa n'ime ha ịgbalaga otu ụzọ ọzọ. Ndị Izrel ndị na-agbalaga n'ọzara wee chigharịa imegide ndị na-achụ ha. Joshua na Izrel niile hụkwara na ndị na-eru mbi ewerewo obodo ahụ, hụkwa na anwụrụ ọkụ obodo arịgowo eluigwe. Ha wee laghachi tigbuo ndị ikom Ai. Ndị na-eru mbi sikwa n'obodo pụta izute ha. Ha wee nọọ n'etiti Izrel, ndị si n'ọzara nọ n'otu akụkụ, ndị si n'obodo nọkwa n'akụkụ ọzọ. Ha wee tigbuo ha ruo mgbe ọ dịghị onye fọdụrụ ma ọ bụ onye gbapụrụ agbapụ a hapụụrụ ha. Ha wee were eze Ai na ndụ, mee ka ọ bịaruo Joshua nso. O ruo mgbe Izrel gbusịrị ndị niile bi na Ai n'ọhịa, bụ n'ọzara ebe ha chụrụ ha, mgbe ha niile dasịrị n'ọnụ mma agha ruo mgbe ha gwụsịrị, na Izrel niile laghachiri na Ai ọnụ mma agha tigbuo ha. Ndị niile ndị dara n'ụbọchị ahụ, ma nwoke ma nwaanyị, wee dị ọgụ nnu mmadụ na nnu iri, bụ ndị ikom niile nke Ai. Ma Joshua eseghachighị aka ya, nke o ji zoo mkpumkpu ube ahụ, ruo mgbe o wezugasịrị ndị niile bi na Ai ka e bibie ha. Naanị na Izrel lọtara n'onwe ha n'ụlọ na ihe nkwata nke obodo ahụ n'agha, dịka okwu Jehova si dị nke o nyere Joshua n'iwu. Joshua wee sure Ai ọkụ, doo ya ka ọ bụrụ ọbọ ebighị ebi, bụ ebe tọgbọrọ n'efu ruo taa. O wee kwụba eze Ai n'osisi ruo mgbe anyasị. Ma mgbe anyanwụ na-ada, Joshua nyere iwu, ha wee si n'osisi weda ozu ya, tọda ya n'oghere ọnụ ụzọ ama obodo, guzo ya n'elu oke ọbọ nkume ruo taa. Mgbe ahụ, Joshua wuru ebe ịchụaja nye Jehova bụ Chineke Izrel n'ugwu Ebal, dị ka Mosis bụ ohu Jehova nyere ụmụ Izrel iwu, dị ka e deworo ya n'akwụkwọ iwu Mosis, bụ ebe ịchụaja nkume zuru oke, nke ọ na-emeghị ka igwe gaa n'elu ha. Ha wee surere Jehova aja nsure ọkụ n'elu ya, chụọkwa aja udo. O wee dekwasị na nkume ahụ n'ebe ahụ ndepụta iwu Mosis nke o dere n'akwụkwọ n'ihu ụmụ Izrel. Izrel niile na ndị okenye ha na ndị ọnọchi ha na ndị ikpe ha na-eguzokwa n'otu akụkụ na n'akụkụ nke ọzọ nke igbe ahụ na ncherịta ihu ndị nchụaja bụ ndị Livaị, ndị na-ebu igbe ọgbụgba ndụ Jehova, ma ọbịa ma onye a mụrụ n'ala, nkewa ha na ncherịta ihu ugwu Gerizim, nkewa ha ọzọ na ncherịta ihu ugwu Ịbal, dị ka Mosis bụ ohu Jehova nyere iwu na mbụ, ịgọzi ndị Izrel. Emesịa, o wee gụọ okwu niile nke iwu ahụ, ma ngọzi ma nkọcha, dịka ihe niile si dị nke e deworo n'akwụkwọ iwu ahụ. Ọ dịghị okwu ọbụla n'ihe niile nke Mosis nyere n'iwu, nke Joshua na-agụghị n'ihu mkpọkọta niile nke Izrel, na ndị inyom, na ụmụntakịrị, na ndị ọbịa, ndị na-eje ije n'etiti ha.